Anyị apụọla n'oge a ji akpọ bebi, Emeka, Amaka, nwoke m, nwaanyị a. Ndewonu. Ihe nkụzi anyị ụbọchị taa anyị chọrọ ịkọ maka aha ụtọ, sweet names in Igbo language. Kedu aha ụtọ ndị di na ndị nwunye na-akpọ onwe ha? Unu makwa na aha ụtọ na-ebute ịhụnanya, ntụkwasị obi, udo na ọṅụ n'ezinụlọ. Ọ na-eme pọlịpọlị n'ahụ. Ndị nwunye, nwoke unu tụrụ aha ụtọ, onwe ka ọ ghara inye unu ihe ọbụla nwere ya. Ndị di, nwaanyị unu tụrụ aha ụtọ, onwe ka ọ ghara ịbụ ihe ahụ Chineke mere ka ọ bụrụ nyere gị. Bịanụ ka m kụziere unu aha ụtọ dị iche iche unu ga na-akpọ onwe unu n'ezinụlọ ka ndụ rịa too. Ka mbụ ụzọ nye unu nke ise mbụ kacha ụtọ, the first sweetest five. Nke mbụ bụ ịfụnanya m, nke bụ my love. Obi m, my heart. Ụtọ m, my sweetness. Nwunye m ọma, my good wife. Ụdara mmecha m, enenebe eje ọrụ, akwa ugo m, achala ugo nwunye m. Kekwanụ maka nke ndị di, nke ndị nwunye kwesịrị na-akpọ di. Obi m, ọ dị ụkọ na mba, ọ dị m n'obi. Odogwu di m ọma, nwoke pụrụ iche, di m ọma. Na ndị ọzọ. Onye ga-agba egwu ihe ga-agba egwu nwunye m ọma ga-agba egwu ihe ga-agba egwu di m ọma ga-agba egwu ihe ga-agba egwu onye ga-agba egwu ihe ga-agba egwu asọsese m ga-agba egwu ihe ga-agba egwu nwoke jem ga-agba egwu ihe